Akụkọ ifo na-ekuzi ezi omume. Ọdụm na oke. Lee ọdụm, lee oke. Ọdụm jidere oke ka o rie. Oke rịọrọ ọdụm arịrịọ. Ọdụm hapụrụ oke ka ọ laa. N'echi ya, ọdụm mara n'ọnya. Oke hụrụ ya. Oke chetara ebere ọdụm mere ya. Oke jiri eze tabisie ụdọ ọnya. Ọdụm jiri ọṅụ laa. Ihe ọma dị mma ime. So this is a story about the lion and the rat. I'll read it again. Ọdụm na oke. Lee ọdụm, lee oke. Ọdụm jidere oke ka o rie. Oke rịọrọ ọdụm arịrịọ. Ọdụm hapụrụ oke ka ọ laa. N'echi ya, ọdụm mara n'ọnya. Oke hụrụ ya. Oke chetara ebere ọdụm mere ya. Oke jiri eze tabisie ụdọ ọnya. Ọdụm jiri ọṅụ laa. Ihe ọma dị mma ime. Lee ọdụm, lee oke. Ọdụm jidere oke ka o rie. Oke rịọrọ ọdụm arịrịọ. Ọdụm hapụrụ oke ka ọ laa. N'echi ya, ọdụm mara n'ọnya. Oke hụrụ ya. Oke chetara ebere ọdụm mere ya. Oke jiri eze tabisie ụdọ ọnya. Ọdụm jiri ọṅụ laa. Ihe ọma dị mma ime. Ndewonu. Please don't forget to subscribe.